ekene m unu Igbo ndị ọma ji eme ụnụ anyị ka wetara unu ozi si n'aka isespa wee pụta n'ụbọchị nke taata. Ọ na-echikwa ọnụ n'ife na-eme n'efere mba ụwa, ihe na-eme kọnsanị n'ịmago unu ma gidigidi na-afịa n'ụgbọ abalị mkpụrụ abalị na-abụ kịta na-afịa nụ. Biko nụ o tikwa n'ọnụ n'okwu a wee sị na-akọwa sị na ụfọdụ ndị na-eje na nke dibịa amachasịrị ife na ụfọdụ ndị dibịa amachasịrị ihe, ụfọdụ ndị dibịa na-asị na ha nwere ọkụ ọgwụ nwee nta nwee moloko na some of them onweghị ya ha chi na ha jide bute ọkụ ọgwụ ha na-achọ onye ha ya anọ wee nwụkọ na-achọ ndị ha ya nke bụ na agwọrọ mmadụ na-akọwa na atọfụ mmadụ 20 agwọrọ ọgwụ ha ncheghị na ọhụụ nke lụrụ ọrụ. But you have to pack up na ịpaaki ya up na ihe ọbụla na-ewu ewu nwere njedebe. Biko nụ nenenụ vidiyo anụ maka unu fụ nke a bụ paati 1 anyị na-abịa maka paati 2 ya. Igbo mụrụ nze m ọzọ ọnwụ na n'ụlọ ebe sespa ọ ka m nso na-ekwupụ nke mmiri mekọta ọzọ n'elu ya onye na-ebekọ ebekọ nwere ọ na-eme mụ bụkwa kpọrọ nọ na gụlere ekwupụ nke mmiri mekọta ọzọ iwu ka ọ bụ. Ọ nwere okwu na-agwa m Igbo, ọ nwere ndị sara anya ahụ nwa ndị na-ekọrọ bụ vidio m izi ọmụ believe na onye ọbụla bụrụ vidio m ya asa anya ma nọ nwere ihe dị n'ụwa. Agwara m unu sụ m na dibịa a na-emezi kịta bụrụzi dibịa, mụnwa bụ dibịa ka m na-eme maka unu adịghị na onye ọzọ na-ekwu okwu na onye na-ekwu okwu bụ dibịa, mana dịrịzi ndị agwụ na okwu nwa kwuru mara amaghị tata emekwu okwu sinsi ma onye bụrụ ka ọ na-ada n'ọda ahụ. Agwa m sị na emecha ma onye na-eme vidio ma onye na-eme vidio bụ dibịa onye ọbụla na ọsọ ọ dawo. Agwara m unu sị na ọ nwere ndị na-abụ mma na-abụ maazị ụmụazị nnọdụ na tebụl m ọbụla nwere ọdụ na tebụl a dis woman nọ ma na onye nọ n'ọcha bụrụsị ụmụazị nọ mmụọ na-agụ m owu ọ na-awọ ọbịa ọwọ nke nwa ka bụ izi n'aka na-abịakwa ndị a achụ ọsọ kalịlị, ndị a na-apụtara apụta kalịlị. Vidio sendịrị m ụnyaahụ na be m nyaahụ ka nkeji kwu okwu nnegwu na mana ọlụ karịrị. Agwara m unu sụ na Igbo rapụ aka n'ọgwụ. O nwere ibe unu believe bụ ndị Igbo n'obodo oyibo nwere ebe a na-avụtazi na n'ọnya na-enye ego, ba na-avụta na dibịa na-agba ọgwụ. Dibịa gbara ọgwụ nya dibịa na-agba ọgwụ nọ na netị na ibe ọ na-eme bụ real, ibe niile na-abụ ndị dibịa na-eme na netị bụ feki. Mụ bụ sespa kwuru agwara m unu gboo sụ na rapụ aka n'ọgwụ. The reason dị sụ na rapụ aka n'ọgwụ bụ na mmalị na mgbe amụ na ọgwụ na-egbu mmadụ, ọgwụ adịrọ mma. Nọmba 2 bụ ọgwụ ahụ iyi na-eche na ọka dị ụdị anwa gboo arụrụzụ dị anwa. Ibe niile anyị na anaghị na-agba ọgwụ ka mgbasị akị sọntụ ihe na-awatara ka imezikwa understand. Dibịa ọbụla na-agba ọgwụ maala ebe ọ na-agba n'ozi onwe nzo ọmụnwa bụ sespa na-ekwu. Dibịa na-agba ọkụ ọgwụ n'ezi onwe nzo ọ napụtara n'ime obodo ebe ọ na-abụ n'ime ọbịa. Kedu ka iji wee believe na dibịa pụtara na net, na dibịa pụtara na net pụta na Facebook na-agba gị na ive nwa delive bụ oke ite nọ na-alụ ọrụ ka mgbazi gị na wọtara ka ime understand tata mali na oke ite na-emere vidio. Oke ite bụ na ọkụ ọgwụ ka ọ bụ nya kacha ọgwụ jọrọ njọ n'ụwa nwa na-emere vidio. Ime ya vidio fon gị akpọ isi, ime ya vidio fon gị ekpo isi. Ọmụnwa bụ sespa na-abụ unu ekwuo m okwu nwekwuo okwu nwọtọwa aka nji wee kwulu okwu bụ na rapụ na aka n'ọgwụ. The reason nsụ na rapụ aka n'ọgwụ bụ na o nwere nkụ ndị eje ya agba dibịa ka eme wele eme nke ọzọ o bụrụ abụ n'ụgbele ya eme ka o ya emele unu wayo kalele. The reason va jem ibe a na-eme bụ na nwere ebe a na-achụ va kwetarazi na nwere ya akaba na ọkava chụva ya ụdọla ya na ya ka nna nna ya mana amalụ na onye bụla wuru mbụ onye bụla butere ọgwụ wee wuo ka mgbago okwu nwa ka ọ dịghị kilia na ntị. Onye ọbụla butere ọgwụ na ọ na-eme n'ibe niile, ọ na-eme na dibịa, ọ na-eme na ndị na-azụ ife ọzọ, ọ na-eme
ndị biznes ibute ọgwụ nwee mebibe ọbụla ị na-eme iyi ewe anụ ava gị male na ọgwụ gị na onwere ive ya emekata n'ụwa ka anụ ava gị ọzọ ive gwụtara gị bute ive gwụtara gị n'ụwa nwa bute mmadụ anụrụ ava gị o nwere ndị wuru ewu without Facebook m gwara gị anụ ava na mba niile ọ bụrụ ive Facebook ọ bụrụ ive majik mala amali na ive abịa butere na debe nwe gị du ọ bụrụ nwere ego nke ị nwetara enweta nwere emebe investment because n'ime na ego ga na-awọ ife ọsọ onwe gị na iwu bụ na-eji anụ ava gị ọzọ nene problem ka ị na-eti onwe gị na-arụ problem ka ị na-etinye onwe gị na-arụ because na ipeli butere agwara m unu bụ na onye ọbụla butere oke ite onye ọbụla butere ọkụ ọgwụ akpaba ego ji akpa akala aka na owo mkpa chukwu sị gị na ihe eji akpata gopụta ihe ezi nwa je bute ọgwụ taa anyị nwa iwe apụta nwa na-echi ọbụla iwu owo ụdị achụ uju aka gị na akala aka gị nwa ya cheke mgbe anwa ịchaka ewu na ovu nchaka mgbe anwa ife niile abụghị akpa n'ụwa gị kpọgụ ya na ovu mkpa ọ na-abụ ọgwụ onwere mgbe ọ na-ala onwerozi ego ọzọ ebutala gị bikọs na onye nwoge ga-abụ na ovu nya ọ nababịa onye gaji agwụnụ na ọgwụ ọbụla na-ebute kịta anwa ọgwụ ọbụla na-ebute bụ n'ebe ọ na-adịbụ ọkụ ọgwụ bụ na aja agụ maka na ọgwụ na ndị mmụọ na ndị nwere anwụ bịa na-akpata alụ ọgwụ na mmadụ dị ndụ na-akpakọrọ alụ kịta bụ ebute okito bụrụ naba bebe famili a na-anwụ mmadụ a na-anwụ kịta mgbagazie ntị ka ibe na-emezi na Facebook na agwara m na mali na ive Igbo achọrọ m ka Igbo mali ive Igbo ya makwa n'ive by force o nwere ndị ejina na-abụ vidio m nwa ndị eji na-emebe avụ ya bịa na ive anwa delitie ka ndị blọk ba ka eji na-avụ m yes mana mmeji na-ekwu otu ya amago m ndị nzọrọ maka ibe m na-ekwu amago m ndị nzọrọ eziokwu bụ na ụdị m na ive a agụọ m ije vu ive n'ụwa jemite ije onye bidoro Dibia na 2009 ọ bụrụzi nwatakịrị ọtọwa aka m bidoro ive nwe na-eme ejo m ije jemite ive vụ ọgwụ vụ alụsị jemite ive dị n'ụwa vụ ebe onye nwụrụ anwụ kwụ ọtọ jee na aja akwụkwọ ọtọ na-ebu nne na Igbo ya ma ive unu ibe onye na-eme na ana iji ana ndị Igbo ive o nwere onye ndị niile obodo nwe keji na-ekwu kịta venisi gị na okeji na-ekwu bụ ụwa kịta bụ ndị Igbo bikos na ndị niile na-akọchala ego bịa kwesịrị ọbụla ego aka ha ji mete ihe na Naịjirịa na Anambra steeti na Imo steeti na Enugu steeti na ana Igbo ndị ọzọkwa kịta na-asịchọba ego be niile bido n'isi tụkọtaba ego ka eji adịleba mma agwara m unu nso nọ o nwere taịm oyi elu onye gbacha ọgbanarị nwanne ya jene na vidio ma mmel obidowo nke mere na maka onye na-ajụ m kele ka eji eme ibe alụsị na kele eyi na-ejiri eme ibe alụsị ọ nwere ya na mụnwa ụdị nnọ ebe a na-emere ibe maga unu n'anya ọ nwere one man a na-akpọ Chimari Temple o nwere one man a na-akpọ Chimari Temple the reason nji follow via unu n'anya na ayo na bụ mgbe m follow evelia otu aka m maale the man ihe na-anyị bụ na ọ nwere ibe ọ na-eme ihe na-anyị bụ na ọdịnala ka ọ na-eme ivu na ọdịnala iwu nwere ibe bụ ọdịnala ọ bụrụ na ebutere oke ite bute oke ihe nwere ibe bụ ọdịnala ihe na-anya follow the man ihe na-abụ ibe ọ na-eme ma na ọdịnala ka ọ na-eme o nwere ibe dị na dibia nwe na-eme na agwa m nnu mbụ sị na nwere ndị kịta na dibia niile na-alụchazi ibe niile dibia na-alụ nta na-alụ imo onwerozi ibe dibia na-emere dibia na-emeche ka ibe niile ara agwa m unu sị na onye ọbụla na-eme ibe n'ụwa ọbụla ọ gbara aba na ọmara ebuchi ya na mkpata ego ebiela arụ maka na adịnaga na trapụ ndị setụlụ ọgwụ ogwe na ka m gbagị sọntịn na aghọtara enwere m nna nwa onye na-eme oke ive ememite ome ive jemite ije jụọ ese m na agụleri majik mmadụ mere n'ụwa ọbụla m nwa bụ ss power emerụlụ gị majik agba ka eji mmịa ịma na ama bụrụ anya agụleri
magic bụ n'ibe ọ dị m bụ n'isi nwa arụ dị nọ ya na magic amụrụ nya mụọ ya ka ịja ime ive ọbụla ma mmeri ya malụ na magic nke ka bụ mmeghepụkwu gị sef. Enwere m akwụkwọ magic nwee ive magic na be m. Ọ bụrụ mmadụ ime magic na bi Soviet nọ magic nọ magic o mere ya ebu ego magic na-ebunye ego. Agwa m nsu ni idiri dị nsu ni ibe bụ na gbagojuru na ya gwana m ka m mee nya. Nne m na nna m ya na makpọrọ mmadụ ava. Mana mmemme mmecha onye ahụ amekule nwere ka onye metara mmekelie na nke ahụ o mere. Mmekelie na nke ahụ o mere gịnị? O mere. Na akụnụ vive na-eme na ma ndị azụ na-agbagbu ma ndị azụ na-egbu n'ebe ma ndị azụ na-eme nke ọzọ. O nwere mbọsị nọ na be ma mmadụ kpọọ m na fon. Mma kpara ma the guy. Sị m na ọ chọrọ ka o mee m vidio na be m ma alụsị m vidio. Ime na be m vidio. Mụ nọ na be m nọrọ ebe nọ mgbe a ma aba. Mvụ ebe ahụ abụghị ezigbo nne m kpọọ ya na fon. Si anya bịa na mme m vidio. N'ibe dị na be m enideri. Ibi si na arọ bi na agwụ na onwere ibe amala gị bụ dibịa amala gị. O nwere ibe mmadụ emele gị vidio na-etinye na net. Kata mịa mmadụ bịa ọ bụ na ibe alụli ọrụ na-etinye ọ bụ ya mere onwe na o nwere ebe o jere akata ibe alụ ọrụ na onye dị otu onye dị otu a. Simple. Ọ bụrụ mmadụ niile dibịa lụrụ ọrụ na-ele. Ọ bụrụ mmadụ niile dibịa gbara ọgwụ lele mbụ. Mana nke ahụ abụrụzị mmadụ niile dibịa gbara ọgwụ lele mbụ na o nwepụ na mmadụ ya dị 500 agwọ mmadụ 500 ọgwụ. Ọmanle mmadụ na-eje agwọ ọgwụ mgbe na ebe 2007 anyị na-amalite nna save my grandma. Anyị na Michael njem ebe ọgwụ anyị dulu ovu mmadụ n'aka anyị so that emele onye ka ihe ata na ụtasị nọ ife dị gị na-arụ mele gịnị ojiri olele gị dulu mmadụ ichi nne iya bụ proof n'aka onye nke ọzọ. O nwere ike ọ bụ na ọ lere gị ma ọ lele onye nke ịma nọ na-arụ gị ka osi kịta na-emere ozi unu na-emezi ife nzuzo onye si n'azụ ojebe dibịa obulile akpụ ekeli n'ite wụọ ya ọbala bụrụ naba a na-akụ ndị dibịa ọnụ ilu ife na-ebe ka na-ebe ụwa mgbe anwa n'ụwa nkịta bụrụzi ovu. Dibịa ọbụla ị na-awụrụ n'ugwu gidigidi anụ avịa na-ene dibịa n'anya na nwayọ ka eji anaba onye anaba nwayọ naba nwayọ na biya mmadụ andozi onye oze ewunyita ovu nwu ka na-ewu n'ọgwụ ibute oke ego bụ ovu nwu ka iyewe nwere ihe eme n'ụwa anwa ka iwu ogwuo nwere abụ antụ na iwu na ibe ọbụla ebutu gị ana bụ nwobele ebutu gị daa ọgwụ ahụ bụ itere gị ego nya chọkwuru mbutu gị ana na taịm gị elugo onye chọ gị dị n'akala aka gị. O nwere ka ọtakwo nke mmụ na gị nwobele kpịakwa oge n'aka iwu kikwale meta na ịda o nwere ihe eme ka iwu ọzọ nnu owugo ọzọ nne ga-etie gị na problem. Ngwu ka ịbụrụ mmadụ ọzọ ka ga-etie gị na problem maka na fọs ọrụ ọ ga-afọs ka ebu ite kedụ ụdị na-edo ma nwere ka ya adị nwodu ahụ again ya dị nwe again. Ibe niile m kwuru ntisi kwuru wee tiwe mkpu ana m avụcha voice ndị mmadụ na-agbalị m na-abụ vidio ndị mmadụ na-agbalị m I don't fucking care because not aka nji walele mkpu a ọtọ aka nji tili mkpu ebelivuru m na onye ọbụla amali mụnwa agụọ m ije jemite ije mee biznes mee ibe dị n'iche n'iche mali na ibe bụ akalaka m bụ dibịa ejere m ka ntụvi ya n'ike emere m gịnị nata na dibịa ma mebe dibịa m ive a na-agbalị gị memevia rapụ ntụ ụwa n'ike na nwere ebe a na-achụtị aga onwere mmadụ ya emenwu na di onwere mmadụ ya emenwu ya eme oge kịta asị gị ka ịchụ ụwa gị n'ike chụtị ya ofe ọbụla ịchụtara n'ike ya anwụ na aka ive na-emezi kịta ọgwa m na iji ụwa bụ onye na-achị iwe onye katalịkọ ya eme n'ụwa ya a na-agbara ọsọ abịa na destiny a na-agbara ọsọ abịa na akala aka mmadụ ya gbanwesịrị mmadụ azụ ya n'ibe na onye katalikọ ya eme ka o ji aga na bive na aga na agwara m nso na onye gbacha jen na vidio mụ mmele avụrụ m ya gboo agwara m nso na onye gbacha ọgbanara ibia n'ọsọ ma onye na-eme vidio ma onye na-eme
ji agbacha ọsọ gbanara ibie. Kele male bụ ọgwụ ịmara ibe bụ ọgwụ. Chimari temple dị na anya na ije bịa na oli ko blo dugo gị na-alụsị nke na-alụsị ekpele onwe unu ma ọ gbacha abọsị gị na-alụsị bụ ibe na-alụsị ka ọ dị ka ije bịa ije na-alụsị nwa o nwere ka nwecha alụsị 4-5 ana m agụcha ya ije na-alụsị ime gịnị ikpe ekpele nke na-alụsị ka ọ dịrị ya alụsị ata mana alụsị a ga-arụ ọrụ kịta na onye nọdụ ebe ọ nọ na-avụ onwe mma dị ka ahụ ọkụkọ mma dị ka Chimari temple mma dị ka onye eze obi mma dị ka onye dị otu a na mma o nwere ike ihe eme problem adịghị n'arụ na ndị niile na-abụ nwere asabụlụ kpa agbawo mbọ gbagbuo mbọ mma savụ dibia megbu ive mma bifo va apụta nwa wuvewu ma nke ma Facebook gị ma ndị ọbụla blọtụrụ ọpụ na Facebook vacha niile ive niile agha emele gị onye pụrụ gị ka inwe ego ive eme gị ka inwe ego bụ ive imele ive arụpụtago gị na-eme ya eme ka inwe ego ma ive niile ọhịa bụla na-eme gị o nwere ike ihe eme otie gị na problem. Afụchara m sọntịnị na-ebute a na-akpọcha nne nwaanyị arụbịnagụ a na-akpọ nne nwaanyị the reason njiri osho ka ntị ọnụ na dati ọgwụ ma mma ọ bụrụ nne nwaanyị na ọgwụ anwa the reason njiri osho ka ntị ọnụ ya bụ na abụrụ m onye na-ekwu okwu too much mmekwuru kwuvela ọka o nwere onye ya nọ bụrụ ive o ji maka enwe anọdụ bụ ka o jiri azị ụdịne ka mgbazi akị sọntịn na-agwọtara n'ụwa anwa alụsị ọbụla ka ọgwụ ọbụla bụ nwaanyị na lokal ọgwụ ọbụla bụ nwoke ọrụ mana ndị Igbo na-enwe na ọgwụ ọbụla bụ nwaanyị a na-abụrụ dịva abụ na eva bụ ndị ezigbo mmadụ asị ọgwụ ọbụla ka ọ bụ alụsị ọbụla bụ nwaanyị na-alụ agha alụsị ọbụla bụ nwaanyị bụ nye na-alụ agha nwaanyị abịa na ndị nwụrụ anwụ ma inyocha onwe gị enyocha bịa na ndị nwụrụ anwụ ma ọ bụrụ na na-eje na aja agụ na berengara na ọ bụrụ na eji ya mana nwaanyị akacha na-akpa ike n'ime ebe ahụ nwoke a na-akpakarị ike nke na nwoke ya akpa akpa ma nke na nwaanyị akpanwuru iji na bikọs na nwoke na-anụta nwaanyị idebara m ụdị a ka ọ dị n'ọgwụ alụsị ọbụla asị gị na nwaanyị adị ive ma nna alụsị ọbụla akpa ike alụsị ọbụla bụ nwoke na-ajụ anya oyi ụdị mgbalị ga enwele tata onye na-ekwu bụ SS power alụsị ọbụla bụ nwaanyị ka ọ bụ asị gị na chi gị bụ nwaanyị ka ọ bụ ive eji na-akpa bụ mkpamkpa na-akpa onye eji na-akpa mkpamkpa n'ike nwaanyị na-emere anya ụla ma ọ nwụrụ m gbalị gị nwaanyị emere anya ụla mbụ ma ọ nwụrụ ọhara na-ejide ebe ụda si na-eche nluchi mmadụ ihe chen nwere n'ebe nwaanyị anọ ihe ihe chen nwe bụ nwoke na-ajụ anya oyi ma ọ bụrụ nwụrụ ụlọ mmadụ nwaanyị na-ajụrụ anya oyi ma ọ nwụrụ nwaanyị asịrị ike ịgbalide ava gbapụta nwaanyị ndị ihe eji na-aba n'ime alụsị ndị eje na-alụsị asị gị na onye gbalaga na alụsị onye ọbụla gbalaga na alụsị ine anya ọ na-abụkele nwaanyị chi onye ọbụla gbanaga na alụsị na-abụkele nwaanyị ọ na-abụrụ nwoke bife nwoke gbanaga na alụsị mana nwoke a na ibe ike emewere nne ivi eji na-abụ bụ nwaanyị ma nwaanyị ọbụla gbanaga na alụsị nwa anọ mmadụ ụwa ọgwụ a na-awụrụ onye abụ nọ n'ụwa ive onye ahụ kwuru n'ọnụ eji na-eme o nwere ite nzu enu mara ebuchi ya ive a na-agala ya n'iru ọmụ SS power na-agba gị mali amali tata asọrọ m si emene ihe ọgwụ mana ibe na gwuru bụ na dibia dị 100 kịta ndị malive gbasatala ọgwụ eluru mmadụ 5 bụ ndị nọ na Facebook were mekwuru ndị nọcha ndị ọzọ nọ ndị nọ na Facebook dibia nọ na Facebook dị 100 ndị malive gbasatala ọgwụ malive dị n'ọgwụ malive nọ na agba ibe nwere ibe nwere ya eme eluru mmadụ 5 ịchọ ka jụọ m nọmba m dị n'elu jụọ m ka nkọwala gị baanyị bụ ive na-eme dibia baanyị kalịlị ive niile my grandma onye mụtara my father mụtalị pancha niile na-eme dibia ofu mmadụ mụtara ofu mmadụ bi ya na-eme ụka amụọ m mụnwa na-eme dibia were akwadokwa na ndị ọzọ amụchala amụ na-eme dibia mana eme ebule mụrụ ndị jere obodo oyibo
ịghọtara na ọ nwere anya na-amara nwa jebe obodo bụ ndị Igbo elibia mụra na adị m mwute na onye Igbo talida avụ si na ya natara onye ọcha ego onye Igbo bịa n'ala ya ife a na-asị ka alụsị ji si alụsị jiri ose ntụ alụsị na-ejere iji ivele ọga alụsị na-ejere iji ivele ọmụbụ SS Power na-agwa ka alụsị ejere iji ivele mbụ inwe ọgwụ ruo n'ibe alụsị nọ ka m bụrụ nsọntụ na ghọtara ịma na nwere ebe a na-akpọ ndagbu iyi o nwere ọgwụ mmakpara ọgwụ aba mana ọgwụ abụ na iji di ya anyị ya anwụ ya nwee nwecha ya jee n'iru alụsị ka alụsị ịda na alụsị akwụrụ ọtọ ịvụ ka ji eje ije ịvụ ka alụsị ji eje ije nke alụsị ibe anyị nọ nke alụsị a na-akalụ ka mmadụ agha mara mana ibe ndị be anyị mara bụ ndagbu iyi ahụ bụ iwu ndagbu iyi nwee je n'ebe alụsị nọ alụsị ya egboro gị achata ọnụ azụ ị na-agụ okwu ntị ahụ kpochiri akpochi tọọnụ azụ onye tọọnụ azụ kpochie ntị ọ na anụ ị na-ekwu na ndụ ị na-ekwu inwe ndagbu iyi abụ gabụ ezigbote ndagbu iyi nọ n'ebe alụsị nọ alụsị a nrọ ive ọbụla ị na-ekwu ị na-agwa alụsị okwu alụsị na-ekwu ive ọzọ a mara dị nke bụ na-atụrụ na-emere mmadụ ibe alụsị ka ọ bụ na-atụrụ alụsị atụ o nwere nke ị ya nwee nweta ya ịvụ ibe bụ alụsị ọ bụ na alụsị abụ nwoke na nwaanyị dị ụmụ arọ ya ahụchaba ebe ahụ nke alụsị akalị ụka kalụcha ụka bajuo ịma na alụsị niile n'anya nwekere mmadụ uche alụsị na-ajụ ese nwee na-egbu mmadụ na-atụrụ anya aka ya dị ọcha alụsị ma ọ nwere okwu ngwara unu mbụ su na o nwere vidio na-abụ ya na-eme gboo vidio ahụ ya na-eme ọ na-ewuta m bikọ na be ma nna na abụ m anya na-aga ije bụrụ onye na-eje mite ije bụrụ onye maala mmadụ bụrụ onye maala dibịa bụrụ ndị amara m omenala na ọvụma mmadụ akọrọla m akọlụ na m gbalụsụ na ife ọbụla gbagoju m anya ọbụla ma jụọ onye nke jụọ onye nke bifo njụcha mma jụtala mmadụ na famili m banyị niile bụ dibịa jụọ esa na Agwuleri onye Agwuleri ka m bụ ezigbote onye Enugu alụsị na-egburu mmadụ anyhow ibe ị na-anwale o nwere mbọsị ngalị ije ịma na ebe onye na-amara ọgụ ya gbakọ ọ bụ avụlụ m ive eje mitokwuo m ije aga mitokwuo m amali m ive dị ive nke achakọtara iru na nke achakọtara azụ ọ bụrụ ya mmadụ ya je akọlụ m akọlụ dibịa ka m bụ ibe na be ma nwere ndị m gbachara gbasara na malụ nwere olu na ọlụva nala ana vaiji na kọmentị kwa ebe ọ nwere ndị m gbachara agwa ive anya na-emebe vaiji na kọmentị vaya amakwu ma ọ bụ na va na-avụ m ụwa anwa anọ ive enwe na onye ọbụla na-achọzi ebe esi enweta ego ka ọ gbaa moto luo na enu lụọ na ana a na-anụ abịa mgbe gboo ụdị ive adịrọ o nwere oke mmankwuru awan ndị mma jiri egwu abara ma chọrọ ka ọ bụrụ nya ka ji esi na ma bụgolo ezigbo mmadụ ọghọtago na ka nnekwu nke nnekwu bụ nya bụ ka mkpa o nwere ive dị n'ụwa ma bụ ive ọ bụ niile mekwụwa aka gị ọtọ akụ ebe livuru m na ọya bụ na nwere otu ị nọ na iso onye na-akpọchi mmadụ tempụl ewu mịa gboo ewu mmadụ marụ ka m gba unu ewu mịa nye na nwe egwu nwụrọ mmadụ wayo bikos na alụsọ nwere na-abịa mmachara abịa ya mere ala akwụkwọ ogwu mmadụ wayo maka na ogwu mmadụ wayo nwe ogolo ya wa na-abịa ị na-ewe iwe obodo na-eme na-aga ọ na-esi ya n'usoro believe ụdị nọ ebe a na-aka mgba gị na-ejebe dibịa nwere obi gị na-eji ya ivu dibịa agwụ ya mana onye egwu dibịa agwụọ ọ nwere mgbe mmadụ ya abịa sị gị na-enye gị ive free mmadụ na-enye mmadụ 10 ive free na-ebịa n'ihi enweta ibe eji arụ ọrụ na ofiri ka onye gị onye cha gị nyekwu n'ụgwọ ọrụ ibe a bụ wayo ka ọ bụ bifo ọhụrụ nchụaja anyị na n'anya mmadụ egwu nwụrụ mmadụ wayo na nchụaja na ọhụrụ anyị na-amara ibe bụ nchụaja nche na bịara gara mmadụ egwu nwụrụ mmadụ wayo onye lugoro gị 200,000 ịmalive jeje di ya ịmalive ndị otu gị rekwesịrị dibịa gbalị gava ahụ dibịa gbalị gị ntị ịgete ya ntị kalkuleti ibe ahụ gbalị gị inweta ego ahụ esi na ọ bụla ibe agawa gịnị inye ego kwe nkwa
mara amali na ị na-eje ibe ọbụla ị na-eje ka mgbagwu na ibu na ghọtara n'ụwa nwa ọzọkwa bụ na otu ụnọ na unu belivili n'ọgwụ mana ọ nwere ibe bụ alụsị ilu na alụsị mmadụ nwere ka ọ bụ alụsị obodo lu oke kwekene nkwa ka mmadụ ibe na-eme unu bụ onye anyị na-eli unu mugwu jee na alụsị obodo kwekene nkwa ibe alụsị ya eme bụ na alụsị nya bụkwa alụsị abụ agbalị gị were akọdị na ndị mmụọ ndị akọdị na aja na-achụ nwere ike tumos ikere onwe vive anya na-achụ mana trimos ọ bụla osuwo n'osugo osuwo onye bụ alụsị ana m agwa unu okwu a bụ na file na-awụ na-awale unu awale unu abụọ ive na-eme tata echi na unu nwere ka bekọta basị na mmadụ ajewo nwanne echi asị na mmadụ ejewo rapụ na agbụwọ onye ọbụla ị na-ekwu ekwu na onye bụ onye ntụ malụ na onye ntụ ka ọ bụ onye na-ekwu na onye bụ onye eziokwu malụ na onye eziokwu ka ọ bụ ama m na mmadụ niile ala ikọrọ mmadụ bikos na ibe a nọkọta bụ ụwa onye kwu uche ya mmadụ niile ala ikọrọ mmadụ ụwa nwaanyị na ebe bụ onye kwuo nke na-abụrụ ya onye kwuo nke na-abụrụ onye nke na-ekwu na ọ bụrụ ya onye nkọtasị na ọ bụ ya eziokwu na eziokwu ọ bụrụ ibe niile anyị na-eme na-abụrụ anyị eziokwu dibịa ntụ karịrị ya amara m abịala na nke ikpeazụ amara m nke asị na-abịa sị na na-ejidele uche ndị Igbo tọn ọnya upside down nọsensi uche dịba n'isi ipepe dibịa na-asị gị nke na-eyi agba ọgwụ na-ebelivu ịma ntụrụ mmadụ ovu aja karịrị 500,000 onye kpara bịa gbanaka n'ọgwụ na ọgwụ ka ya na-anwụgo 2 million naira 3 million ovu ọgwụ onye kpara gbanaka n'ọgwụ sị na-agba ọgwụ onye kpara jele gbanaka n'ọgwụ si na-agba ọgwụ onye alụ ọgwa gị na 3 million ka eji agba ọgwụ ọ na-alịgị 3 million naira echi na ị na-akpị ya na fon na-akọ ibe na-agba ka moto 3 million naira onye nwere 3 million naira onye jiri ya eme ibe jiri agbakọ uche ọnụ malivi na eme ụwa gị abịala m eziokwu na eziokwu bụ na mụ apụtara n'oge ndị nsevulu dị ndị dị maka mụ apụta ije nwe ọ nwere ndị na-ebukocha na dibịa ndị ọzọ ma makpọrọ dibịa ndị ọzọ aba mana ndị nsevulu nọmba bụ na onye mekichela ime ibe bụ onye mgbala ovu mbọsị na be m nwe mgbalị ndị ga ya agbachala ya basị aje ka oju ogwu jicha ogwu na be m mgbalị agbachala ya bịa na ọlụ mmalụlụ gị ihe ọ dị bụ ọlụ 4 mana 2 ekwetara na mụ ya alụ ya sọ mana ihe ejiri akwa alịlị si na be m pụrụ na mma nlụcha ọlụ otu onye mma chọọ ya alụlụ gị ọlụ ebu ọnwa fọlụ nne anyị mesịrị ibe niile gba ava niile mmalị gba dibịa niile mmalị o nwere onye kwetara mana emesịrị alụ ọ dị ọlụ arọbinagbo oluo emontu ọ dara m ibe asọ m na ibe a na-agara ọlụ ya fakfedị na be m nwe ntụ jidere m ọ dara m ibe asọ m na ibe a na-agara ọlụ ya o wutere m mana mgbe ahụ ọ kpọrọ m 2 days apikoro m anọ m ọrụ mgbe ahụ nwa akọwala ebe dị na aja na-achụ si ya kwuruo da na olu na mgbe oyelu na ọya abụrụ ọgwụ ka a gba ọlụ gị na mgbe oyelu na ọbụrụ na emecha ibe niile na ibe ya agala gị adị m surprise ọ bụrụ na ihe so mmakpa na-aba gị ememe na ebe vidio ọbụla m na-eme ka mkpa aba gị mọta adị m nya o nyere m obi anwụrụ na m kele mvụ gị na mbịa be m again na 2 months 3 months na mvụ gị na mbịa be m again onye m ibe mmadụ na-emere nwere ọlụmụ mbụ email m ka mvụ na ibe na-ekwu bụ eziokwu ivichapụrụ m anya mmiri mana otu onye nọ na ire eje na-abata ojije gị na-abata gị eyi ijele gị ekelekwa gị na nke nele gị na kọlụ mkpọrọ gị ịgwara m sọ m na-eji na-akwụ m ụgwọ ọnwa every month ọbụla na-eji na ya m 50,000 ana m eresiwe onye a ndosivu na atọ
ndị mmadụ sikwa n'aka gị matakwa m na-akwụ m ụgwọ ọnwa 50,000 ọnwa ndị na-akwụ m 20,000 ọnwa ndị na-akwụ m 10,000 n'ụgwọ ọnwa. O nwere onye asị gị na mgba ọlị ọgwụ ana m emere ibe ọgwụ dị na be m oriri nna ana m eme ibe ọgwụ ana m avụ na ive na-avụ na nzuzo mmecha ibe ọgwụ ọbụla ọlụrụ ọrụ mgba gị na ibe agara aga. Ọgwụ bụ nọsensị ka ọ bụ ọgwụ na-ejerobe mmadụ nata ọgwụ jele eje nata okwu akala ka ụmụnna gị niile nata. Emere m ibe ọgwụ ememite m ibe ọgwụ jee ije mite ije ụdị m na ibe dị m na-arụ ọcha onye bụ nya nyere m dibịa nyere m na-arụ dị too much bifo na-emele mmadụ enete na avụwa m ya gboo mgbacha gị ọbụla ịnụrọ jebe n'ibe eji na-ewu apụtasị na n'ala onye Igbo 300,000 500,000 na ala mmadụ ka a na-agwọrọ ọgwụ gọrụ mmadụ na-ata ọgwụ ọ lere ele agwọrụ mmadụ na-ata ọgwụ ọ lere agwọrụ mmadụ na-abụ ọ lere agwọ nke na ọ lere agwọ nke ise ọ lere agwọrọdara ọgwụ nwe olu na mmadụ 10 ọ lere mmadụ 15 ọ lere mmadụ 200 ọ lere mmadụ kle na agwara ibe ahụ une Igbo sa na anyị na ọrụ ewu ife ji mmadụ dibịa bụ n'ụdị mmadụ na-anọ nwa abịa na be dibịa onye lelele mmadụ na-abụ iwu ka ọ bụ gosi na onwere dịbe onye ahụ. Bebe dibịa nwa na-asị na ọgwụ ga lere ele enwere ndị na-ebe ahụ abịala abịa nọdebe ndị a jiri aka ma na-egote evi na-egote ewu na-ebute ive vayasị gị kpuchie ọnụ gị na taịm gị kere olu onye vaya agwa gị inekwa anyị fụrụ ya bụ the fresh awọchị onye agba n'aka ya awọtụ almost wọchị 30,000 40,000 chen o were onye awọtụ almost millions ọ bụrụ zivo activity ma ọ dị ọjị nwa adịla onwe iri gbakọ ya nwe mana awọtụ 5 million naira ine mmadụ na-ata ivo ego reva awọtụ onye abụra dibịa lụrụ mmadụ ọlụ ọga dị onye ndị ahụ bịagwula bịa na-agba gị okwu ime na ọ dị ka nwere sọnten delege n'ụlọ ihe jukwu maka ndị ahụ nọ nne ihe ebelivusi jes ma abụka n'aka gị ka o si ma kịta bụ edute anya akpọkpa na-aya edute a na-aya na abụrụgo itirite onwe ya ebuliche n'iru akwụkwọ si gị na alụsị omewa 3 months bidoro vole na alụsị na lụlụ gị ọlụ na ihe lụlụ gị lụlụ ọlụ idute onye akpụkpa na anya na abụrụgo itirite onwe ya onye na-abụrụ ego ji nwe ezu ndị bie nli sisi na ndị fọknaiza ị na-edutebe n'iru akwụkwọ onye si boso duta televe anyị na-awalile ndị Igbo ego anyị ive ndị ahụ jere bụ ka vata avụ kpata ego anọ n'ụlọ n'ụlọ elu n'ezi si nwere awọ debe na akụ si mbebe omenala agwara m na agwa sunu na onye ọbụla mebere omenala mmụna ya ahụ okwu niile ahụ kwuru oluwo na mmezu ọnwa ndị sị na masị na kọlụ nke galizie mbe kọlụ nke jere ebe n'ụlọ ụkwụ nọ mme jenu kwunu bụ vidio mmele emecha m vidio ibe dị iche mere ebe kọlọmena egwu okay, don't worry, don't me my mother. Ina vota na. Ivu wa boya na chia, ivu ya kataliko ya meno uwe. Mmada love na gị, mmada love na nwanne gị. Chamali chigi, mbi ebido go ọgwụ, mbi ebido mevivo ọbụla bụ ọgwụ. Onwere something, onwere one guy bịa na be m nwa, va de mmadụ na-atọ bịa na be m, so mi wa shop na wa solo kite, chọọ ọgwụ. Ma hola ya malugo ụwa ọzọ na mere diva na lo ya chọbụ ka emebe si mebe ewu kwa ya bụ dibia ịmara ebe gbasara gị emokwala ma chi gị anapụtakwala ọgwụ
biko na ekene m nwoke kene nwa ekene ife na-eme n'Igbo efe jikwa m n'ụlọ na-enyecha vidiyo n'ụlọ mụtara ihe nye biko nụ vidiyo anụ maka otu n'ike mana anyị na-eme part 2 ya ọpload kịta ka unu na-enọtọpụ ebe na bụ okwu bi biko nụ solonụ na-emekwa part 2 ya na the next video unu ya afọ